Osinachi akara aka anyị osina akara aka osina akara aka osina akara aka osina akara aka ibu nwoke ibu nwanyị yo ife na na-eme ọchịchị anachi n'ụwa osina akara aka nwata nwee ndidi ọnwa wele ijenu nwata nwere ndidi na-enwe wele ije ụwa nwata nwee ndidi ọnwa wele ijenu ụmụ ibe ekene m ụnụ ọwụ ndị ọgbọ na uke ha abịa wụfuoro m mmiri ebe a ha wụfuoro m mmiri nsogbu adịghị anyị na-ekene ụnụ ụmụ ibe anyị sị na ọ ga-adịrị ụnụ na mma bụ ndị nsọ ala Igbo bụ ndị kwere n'ihe otu kwuru ọgwụkwa ha ndị ọkara mmụọ ọkara mmadụ mba anyị ma ha we know them anywhere we see them we know them. Anyị na-ekene eke kene orie kene afọ kene nkwọ kene ndị mbụ kene ndị ọkpụ na ndị egede kenekwazie ikwu na ibe kene ezinụlọ n'ebe a anyị si we will gather them everywhere ebe ọ bụla ha nọ n'ụwa we will gather them and bring them to Amadioha. We will gather them and bring them to Amadioha because nwanne otego nji agba ndị mmadụ si ha ihe mmadụ na-amaghị karịrị ya. Enwere mgbe ndị ka gị there was when I was like you insulting everybody. Hey, ndị Muslim rienụ nsị, ndị Christian rienụ nsị. Mmechazie jụọ onwe m sị m ndị a richie nsị ya niile what about nke gị kwen ịkpọsịa ha iyi iwetakwa nke gị after you insult them you still bring your own that means the same thing ka ị na-ekwuzi kwen ịghọtago ị na-eje ụka ọ na-eje ụka Abrahamic religion Abrahamic Judaism Christianity Islam Abrahamic ị ga-afụ onye Judaism ọ sị we don't want Islam here odoga ya na onye abụ onye nkịtị complete ife onye Christian ọ sị we don't want Islam here nwanne ị na-anụ maka Abrahamic religion have you ever heard that? Ọwụ na ịnụgo maka Abrahamic religion before then why should Christian na Pope na-aga Mecca ọ ga Mecca ha na-aṅụ kafe with the Saudi king na-aṅụ kafe na Mecca. Pope na-aga na Mecca ebe a na-eje echi ebe a na-eje echi ala ji Pope na-aga dị Pope na-aga ichi echichi na Mecca. Pope na-aga Israel ebe a na-eme n'Israel Pope na-aga Israel na that wall western wall. Sọsọ ndị isi ojii nọ n'Afrịka na-egbusi onwe ha n'Afrịka ejụọ ha si religion them brought religion for us them brought evil. Nwanne nothing will ever give you evil in this life apart from here. Evil man is here not religion not everything no. Ọnwa mgbe m mere iberibe o nwere mgbe m bụ onye iberibe nchekwara amagha m na ihe isi mkpidi na akpa mbi adon ibu nno echekwa m ma ndị a these people egbuo na ya ata na ayo amagha m na isi mkpidi na akpa mbi amagha m na ọmụ nyụrụ ihe na-esi adọdị ibu nno amagha m na ọmụ nyụrụ ihe na-esi nchekwa na enwere onye na-eme m from somewhere na-egbuo ha mụ ha taa ha mụ nwanne ị gara skuul n'ụlọ akwụkwọ buo klaasị n'isi isi ọwụ ticha ị naghị aba klaasị ị na-agba ilegal na-eje agba ụmụ nnụnụ n'ime ọhịa oruo ka emechiri akwụkwọ iburu klaasị n'isi iruo na ya na-esi mmụ ụlọ mama na da ticha ya ha gba wuked na nke nwa ji wee mee oboticha ebubo ogbe ihe ticha oboticha ticha ji mee nka mana ọkwa dizi boy ọ naghị agụ akwụkwọ ọ naghị akọpi n'otu ọ naghị ege ihe ticha na-ekwu ruzie echi ọ sị na akpọ ya asị egbuo ya ataghị ya. Ọ ihe anyị na-eme today. Ọgụgụ isi nwanne ụwa adịrịkwa izi otu isi wee chọọ ụwa adịrị izi. Ndị Igbo so ụwa bụ ụwa anyanwụ that means anyanwụ pụ ha n'ọkwa n'isi ka ị nọ
ọkwa na isi ka ị nọ, anyanwụ pụ ha na ọkwa na isi ka ị nọ, ụwa ezokwe ha onwe ya ezo. O gosiri gị onwe ya n'anyasị, gosi gị onwe ya n'ụtụtụ, ọ sigwe gị n'aka ka ime ka echekwe na ọ na-eme abịa n'ụwa a na-akụ good time. Mbọsị mbụ m gwara ụnụ si ụnụ na ndị be anyị maka ndị na-agba ọsọ ahịa e nwere vidio anyị shiara ụbọchị ahụ dida aha mgbe ọbụla ntiri ya amụ eburukwe m egen ọ kpọtara ala ji bịara ịzụ ahịa na chọpụ ya. O ruo ebe ahụ ọsị nwanne na onye a bụ ezigbo onye ahịa ya, na ala ji ezigbo onye ahịa ya, nyata ikpe ihe n'elu. Agwara m ụlọ ya hie tie ya ihe n'elu, tie ya ihe n'elu. Eruo ebe ahụ ọsịtị ọgbaghara onye a bụ onye Igbo. Ọsị ya nwanne tie ikpe ihe n'elu. Nwanne ya nwoke asị ya nsogbu adịghị. Ọsị ya so ịkpọ m jecha ọbụ nke izi tie ihe n'elu, kpọọ m jecha ọbụ nke ịbụọ tie ihe n'elu, kpọọ m jecha ọbụ nke ịtọ tie ihe n'elu. Nwanne kedu ihe a na-etiri ihe n'elu a biko? Ihe a bụ ihe anyị na-eme everyday. Nwanne tikwe ihe n'elu, nwanne tikwe ihe n'elu. Why I ji wee choose this difficult way of life? Why do we choose? Ịzụ ahịa is ịzụ to train. Ihe awụ trading. Remove and bring is about trade. Trade with training. Why do we choose this difficult way of life? Why? Ị gaa na Western country, ị gaa na Chinese nations, all of them based in production. Igbo I used to know is based in production. Ihe ị nwere ka ị ga-enye, you have to sell what you have. Ị na-eme ndị China ọgaranya, debe ahụ na ịwe ọgaranya. You are nothing but a foolish dog. Because all the whole goods you consume in Africa, somebody produce. Do you know how many millions you make these people millionaires? In the Western nation in 2022, there will be no more diesel car moving here. Diesel car will be vanished from Europe because of the exhaust carbon monoxide on na-egbu ndị mmadụ lung cancer. The whole cars will go to Africa. Quote me right. Mgbe ndị German discover na fuel, German fuel Gulf na-use Gulf pure water, not the contaminated. The whole Gulf ahụ niile bụ n'Africa ka erere. The whole Gulf ahụ niile ere n'Africa. The whole Gulf ahụ niile, that Gulf pure water niile ahụ ngoro ego abandoned ya from Europe. All the whole computer, old computer nwere lead n'ime lead, old computer ndị XP ahụ o nwere lead n'ime chemical na-egbu mmadụ. All the whole computer ha niile na Africa ka ọ dị now. Battery cells nwere contaminated chemical dị n'ime. The whole battery cells in Europe ha na-eje, ndị mmadụ na-eje akpa mkpa battery moto niile reject because nwa bekee na-eme research na-enweta more information how to make moderate these things, make them more consumable, ka ọ ghara ị na hazard the society, ị na-emebi the society, ọ na-ebu ndị mmadụ ọya. Nke ọ bụla ha reject n'Africa gwa, nke ọ bụla reject n'Africa gwa. Nwanne kedu ihe mere anyị ji wee choose this difficult life? Ajụ ka m na-ajụ because iche na that easy way life ihe ha bụ because for you as onye nkịtị iche na easy way. Nwanne ya bụ difficult life gị na-ebi, chekwa most difficult way of life bụ ihe anyị na-eme. Wepụgodi the value of that money. If you remove the value of the money, you become useless. Ndị Igbo si akara aka onye na-edu ya. Ị nweghị akara aka, then iwe onye isi, you are blind. Ndị Igbo si akara aka onye na-edu ya. Nwanne, ị nweghị akara aka, you are totally blind. In the West, akara aka onye ọbụla bụ nne na nna na-ekpe ekpere ka nwa ya nwee akara aka. Na alaba anyị n'Afrịka, onye ọbụla na-ekpe ekpere ka nwa ya bụrụ onye oshi na onye ama, ọ kpatara ya ego, ka ọ kpatara ya ego. Ọ bụ ihe anyị nwechere ebe a. Nwanne, ihe ahụ difficult way of life ka anyị na-ebi. Nna agụ na eziokwu,
because o nwere onye ihe anyị na-agwa ụnụ ebe onwe bụ onye gwara anyị ya. This is the first generation a na-etinye ụdị ha na public media. Ịghọtago? Because o nwere onye gwara anyị ụdị okwu a. Anyị chekwa na ụjọ ọsọ apụta ndụ yahoo yahoo a na-akụ na-eduzugharị yahoo yahoo a ndị mmadụ na-ekwu. Enwere ike ndị Russia emewego ihe a 50 million years ago. Ịnụbeghị ya n'iwu ya. Enwere ike ndị Russia na-emebu yahoo yahoo a since even hacking since ụwa. Ndị Afrịka kpara ya aka the next day egbuo ha deten. Ndị Russia na-erebu programs, antivirus programs tete ever since the life begins. Romanians, Georgians, ha na-emebu this thing far back. Ndị Afrịka mara anya the next day etiri ya ha. Ị na-agwa ha na isi mkpiri na akpa mkpi, they yet refuse to understand the truth about life. Ha na-ebe akwa na nata. Nwanne ibezi na akwa ị na-ebe bụ you are wasting your time. Who are you fighting? Invisible force. Because na iberibe anyị enweghị part 2. Onye ọbụla nọ n'Afrịka na fight for independent n'Afrịka, iberibe enweghị part 2. Go and look for South Sudan. Gaa na South Sudan. The boundary na-ekwu okwu ya. Boundary na-ekwu ọ bụrụ na because the conscience abụghị the matter is not about conscience. The conscience ị na-ekwu okwu ya bụ na yes of course the condition adịghị mma. Yes of course ị na-ediri nwere onwe gị. Yes of course ị na-ediri nwe country gị. Yes of course. But the problem is the system. There is a system being placed here by somebody. So how do you uproot the system? That is the case. Ọ bụrụ about to fight between your brother na nonsense. Because unu is like nkịta na-abụ ewere ọkpụ tụpụrụ nkịta na-abụ. Ndị agha na tụpụrụ ọkpụ ha a na-aṅụ champen were unu mere comedy. Nkịta na-abụ aha na-anụ ọgụ na-azọ dị ọkpụkpụ ha na-achị ọchị. You got to go there are having fun where two dogs are killing each other because of the bone ha tụpụrụ naanị. You got to... That is the problem. Because ọ bụ ngị nwa medulla oblongata, the medulla oblongata, because ị na-use because nke nwa na oge as human being ị nwere two side of you. Ị nwere higher mind nwee lower mind. Lower mind gị represent the world which is absence of light. Your higher mind represent heaven which is ọkụ ebe ọkụ na-enwu. So ị na-anya n'abalị na-anya n'elu ị ga-afụ na ị nwere stars ebe ahụ. Na-anya na anị nkịtị ị nwere ihe ị ga-afụ. Chijie na-anya na anị nkịtị akpọrọ nkịtị na nkịta. Gwa m nwere sound wave dị na nkịtị na nkịta. Na-anya na anị nkịtị ịfụ na enweghị ọkụ dị ebe ahụ. Ị na-anya n'elu ị ga-afụ na enwere ọkụ. N'abalị ka m na-agwa gị ihe a, you will see the stars and moons. You got that? Now gị nwa na onwe gị asị mmadụ, you came into this world. In Igbo philosophy, in Igbo cosmology, all those things is been treated that before you were born, that you were existing. Because e nwere spam na-agara njem gị. You wasn't there then, but you were there then. The spam gara the njem. The same spam aha today is you. So you don't count because na amụrụ gị mgbe ibido okwu okwu. You count all those journeys. That means you were existing and you will exist after. So ọ bụrụ na ị nwere problem now, that means e nwere something cause your problem. Kedu isi ka ị ga-esi wee gbachie onwe gị na ka ị were ka ite na mmiri? Ndị nwa gbachiri onwe gị, you lock yourself. N'anya were that key ahụ padlock ahụ ji n'aka. Ị nwere ike isi n'iro gbachie, nwee ike isi n'ime gbachie. Na-ege ntị, iji padlock iji key n'aka ya na-akpa ya key ahụ eji agbagha ụzọ. Ịchọ isi n'iro gbachie, ịchọ isi n'ime gbachie ya. So either na problem ị wetara from outside gbachiri gị, omume gị gbachiri gị.
you lock yourself down. Disney emegiri ngịnwa ji the key of the house, ọ nke gbachiri dị ụzọ. So condition ọ bụla nọ n'ụwa nke gbachiri ya, ọwụ nke cause ya, the cause and effect. Use in this country na judge. Don't use country to judge. Country is nothing but a corn tree. I call something the corn. Because I get you a polytrick. The polytrick is a trick. Because poly something that is transparent, but they not have anything. Poly bag, polythene bag. You got to go poly will trick. Anything other police. You got to go to watch over something. Is something transparent, but then when you hear now, because of control mechanism to control a society. So kedu ka onye nkịtị ga-esi wee buruzie onwe toe na this expensive lucrative information a na-akpọ politics? It just may intervene inside this thing. Nwanne, you have gone forever. Ị na-aga ụka na ya, because ị gaghị aghọtanwu ihe dị there until your life end. Mmadụ ịchụcha, ị na-echase, you are chasing shadow. You are chasing shadow. America biniri one day si na Saddam Hussein nwere weapon, ha ruo ebe ha kụsa Iraq, kụrisie ya, wekọrọ ihe niile a chọrọ iwere, bukọrọ ebe a chọrọ iburu na-abịa ha. Nobody to today, till today, onye unu niile na-ekwu okwu a na onwe ha gasị na ọma ha about that case. Till today, onwe ha anything, nobody say anything. Even your own United Nations, ebe ahụ ndị ahụ ị na-agba ka ha nyere gị aka, ha they are there. Onwe na-ama ọ na ha amaghị na Saddam Hussein was brought down and killed unjust. Onye na-amaghị. Libya, another witness. Gaddafi asị bam, Gaddafi si ebe a pụọ, get out from here, mere everything, book all the whole gold, book all the whole diamond, book all the whole money. Enwere onye kwuru anything? Nobody say anything. Okay, Syria, enwere onye kwuru anything? No. Mmadụ kwurukwara nonsense ruo ebe nọ, ụdị aka mma bịa ya n'anya, ụdị aka mma ajụ ya n'anya, odoge anya, because iberibe gị nwere part 2. Ọnwụ na iberibe gị nwere part 2, all those things o nweghị ike ịgwa gị something. Ihe ọ na-agwa gị bụ na this way you can't, you put this way. Because Amadioha a na-ekwu okwu is a bond ọfọ ndị Igbo bụ Amadioha is ọfọ. Because Amadioha bụ Amadioha, because it's ọfọ. Ndị Igbo kpesi ekpere ha sị ise. That means there is witness here. Ka onye ga-agwa m reason why eji nwe mkpụrụ aka ise a. There is something, because life is not stupid like you. There is a reason why eji nwe mkpụrụ aka ise. Must. There is a reason for it. It cannot just happen. Ndị Igbo ji wee kpesi ekpere si ise. Ị chere na ndị Igbo dara iberibe because ikpe ire to judge ikpe ire. Una na-anụkwa Igbo ebe a. Ikpe sie ire isi ise na akụrụ ya n'ọfọ. You cannot do anything with onye abụrụ onye Igbo akọrọ n'ọfọ. It can never work. It can never work, my brother. Ọ gaghị work. Not today, not tomorrow. Not today, not tomorrow. You will fail and fail and fail and fail. Because Igbo bụ ihe akụrụ n'ọfọ. A na-agwa gị something, you don't listen until all of you waste for no reason. You mara ihe m na-akụ. Akụrụ Igbo n'ọfọ. That's why if you go on a line, because life itself is a moving train. Ịmapụ there, ị crush ya pieces ya. Ịmapụ na train na-agba 360 km/h. Isi ebe ahụ mapụ, ị commit suicide. Isi na ya, because ihe na-enye anyị nsogbu bụ over media. Anyị na-watch too much media, American, African, ke ha na-akpọ that big brothers. Anyị na-watch big brothers, American movies, internet, Facebook, YouTube. Then we become drunk. We are drunkards. Anyị dị drunk.
nwanne, go and see your ancestors. Forget about American movie, forget about American slave story. That nonsense. You got to go. This is bullshit, big time bullshit, big time bullshit. Stop indicating na American history nonsense, babas. Forget about them. Because ndị na-akpọ America, that country na-akpọ America, ndị are magicians. European magicians migrated to that place to live. Ha manipulation of the mind, expert how. So any stories here, ka o si dị gị, are you surprised na the whole world na watch American movie? The best European movie, America. The best European movie, America movie. So how come they dominate in music? All the whole music na-eme n'ụwa ndị America ti ha na-egwu wepụrụ ha aka. Black and yellow, black and yellow. You know what it is. I gotta get, gotta be, gotta money, high flow, high home, high young. Ibana mana ma oh ba. Ha nwa ihe ọbụla ha nwe. Ịma na o nwere ndị nwe that studio. You got to go. Ndị nwe that studio. Ka ihe a na-akpọ this movie ụmụazị a na-akpọ this Disney Channel. America will number 1 in Disney Channel. Why? There is a reason for that. Ndị are professionals in mind control. All professionals. All ndị na-edere gị story about black man story. These people. All ndị na-edere gị story. These people name a movie. How na-edere gị story of black people. How can somebody from America wrote a black story? How? Ajụjụ ka m na-ajụ ụnụ, kedu ka onye nọ na America ga-esi wee dee story of black story? It's not possible. But due to na anyị bara n'akụkọ, we don't listen to us. Only the problem ndị isi ojii nwere n'ụwa because we don't listen to us until you begin to listen, because anyị enwero ndị ma ihe too much. Ndị ma ihe na Africa erugwu 2%. Ndị ma ihe na Africa erughị 2%, quote me right, because ọ bụrụ na ọ bụrụ ya, the continent will not be in misery with the surplus of gold, surplus of any kind of mineral resources, any kind of mineral resources. Buildings you see is sand, glass and iron, metals, all these things dị n'ime anyị. Everything if on wow, sand, glass and metal, which is all of them contain sand in nani. We cannot boost of food enough. We cannot boost of clean water, roads, bridges, schools and everything. This thing we cannot boost. You cannot differentiate. Don't count ndị ahụ ndị Hausa, ndị ahụ ndị Yoruba, ndị ahụ ndị nka. Nonsense. I don't believe in that. Ndị ojii, ndị Africa. Period. Bring the case down. Ka onye ọbụla ghọta ya. Bring it down. Because if you begin to differentiate as if na enye gị enwere ihe ga-eme, if you have it, you cannot do anything. Unless you change what is the problem. You nwere ike iche the difference na those people. If you think that you are smarter than them, you cannot be their victim. Simple. Ọwụ na isi na you victim today of any place, I don't care where you are. You were victim, that means onye ahụ ka gị mara ihe. Tell yourself truth. Gwa onwe gị eziokwu. Ọwụ na ịbụ victim, onye ahụ ka gị mara ihe. So ọ bụrụ na onye ahụ ka gị mara ihe, ngwa n'ezie n'anya. Ọwụ na ndị ugwu bụ ndị na-control Nigerian politics. Ndị ugwu ka anyị mara ihe, marazie ebe anyị nọ. Ọwụ na ndị ugwu ka, because ị gaghị asị na ha akaghị mara ihe, ha nwa na control the system. For how many years now, since Agụiyi Ironsi change the degree till today, ha na control ya. So ọwụ na enweghị ihe imemuru to control the system, that means ha akaghị mara ihe. Simple. Period. So ọwụ na onye ugwu ka gị mara ihe, nwanne chekizienu nwanne chekizienu. Ọwụ na onye na-eme onye da ndị ugwu ka gị mara ihe, chekizie ebe anyị nọ nwanne, cheki ebe anyị nọ. Aka awụrụ ezigbote aka awụrụ.
so anyị na-ekwu maka nsọ ala nwanne, ọ bụ ọzụzụ ka anyị na-ekwu, ọzụzụ kama anụ ọzụzụ. Let me hear the thunder. Ọzụzụ bụ training. Thunder and lightning, chaos and order. That is what Amadioha means. Thunder and lightning, anwụ awana, ọwụwa anyanwụ, explosion of anyanwụ, explosion of anwụ. That is Amadioha you see. There is no new thing. Onwere ihe dị new under the sun. Unu na-eme unu pụta n'ụtụ na-asị anwụ awana, tiofone day break. Break, ihe bụ break. Gịnị bụ break n'ọnụ Igbo? Break bụ ọwụwa, ihe wara awa. Anwụ awana, anwụ bụ anwụ, the undying energy. Energy na-anaghị anwụ anwụ na ọwana. Ọjị, oji, ịwa na ọjị, ọwa na oji, na oji aha break go. Oji emega explosion because this oji energy anụnwe naghị afụ ya anya. Ọwụ ntụ ka ọ bụ, o ji speed na-agba n'ikuku, ọ gbagide. Ịma na ise, ndị Igbo na-asị ise, ibutuo ise anị, ọ wụrụ ise to inhale, ise inhale. If you wanna inhale, because mgbe ahụ ọ na-agba the speed aha n'ikuku, ọ na-agba ọkụ, then anwụrụ na-apụta n'ime ya. Anwụ bụ anwụrụ, smoke na-apụta n'ime, then ọ na-eme inhale again. This inhale a ka emegidere nwanne. There is no way to withstand destiny. Explosion have to happen. Ọwana, then anwụ aha awana, then Amadioha come out from there, because the spirit is there before. You got to go. This thing will normal thing na happen n'ụwa niile. This is the way of life. Nke nwa na onwe gị, you are the same universe ya. Ị ga-emegide compress gide the energy until and don't implode ka ọ na-eme. Ọ naghị eme explode. O mezie implode wee nwee ike ime explode. Ọwụ na ị na-aṅụ ahịhịa ma ị na-aṅụ mmanya, onwe mgbe ị ga-eme ịṅụọ mmanya ọ dị ka isi ekwopụ gị, ma isi na-awa gị, enwe ụdị isi ọwụwa ya eme ọwa gị, ọ dị ka isi ọ na-ekwopụ ga-ekwopụ. Jide aka gị, jidesie ya ike. Enwe mgbe ị ga-eme juru ya for vibrate, o chekiwe. Ịghọtago? Unu na-aṅụ mmanya ọkụ, mmenyegide gị example ebe a, mmenyegide gị example 20 millions. Unu na-aṅụ mmanya ọkụ. Mmanya ọkụ bụ gịnị? A na-akpọ ya n'oyibo distill water. Distill water, the same called spirit. So that means the only thing holding your spirit will overflow of water. Your body needs distillation so that your spirit will make it break down. Ọ na spirit ahụ awa ha from there, nothing. That's why I ga awụgharị. Ordinary place we cannot build. Agriculture agụụ na-egbu anyị. Nwanne, onye ọbụla kọrọ nọnsensị bịa ebe ị nọ, gwa iwe onye nsọ ala. Na iwe onye nsọ ala, Amadioha bụ iwu ji ndị Igbo. The law of Igbo land is being given by Amadioha is natural law. It's natural because that law controls everywhere on earth, not only Igbo land. Because the same phone in use in Africa can use in America. The same internet in use in Africa can use in America. So onweghị mgbe ọ ga-eme oruo asị na our own culture is different. No. Nke a bụ aghụghọ. Nwanne, enu bụ enu, anaba ana. Enwezie nke unu chọziri arụrụ man, unu can do that, I don't care. You got to go. Mana ka ifuru ozi okwu kwụ ọtọ bụ na this telephone were eje America, ọ ga-arụ ọrụ. Ihe need were kaadị, sim kaadị na America tinye. So Amadioha can anywhere. Mmanya ọcha jụọ gị, gịnị bụ Amadioha? Isi ya, gịnị bụ Jizọs? Ọ kọwasịara gị ihe bụ Jizọs. Abụghị m chọ na nwere ndị ọcha ya kawa Jizọs eburu 20. Ịghọtago? Igwe ya sị ya na o nwere ikwe na-akpọ thunder and light, yes. Ọkwa nwere ihe unu na-ekwu na sayensị, unu na-ekwu about explosion, yes. Ọkwa nwere ihe unu na-ekwu na Bible, unu na-ekwu about chaos, yes. Chaos bụ explosion.
mana ụnụ ama ọ dị na this Bible dị chaos dị isi o. You got to go. Now in the beginning there was darkness with chaos. Ọ dị there. Mana nke anyị mba nsogbu adịghị because nọ ndị Igbo kwuru ya. Mana the same thing ka everybody na-ekwu. That means our knowledge has no limit. Igbo knowledge enweghị limit. So nsọ ala because nsọ ala correspond to iwu. Hapụ ndị a na-ekwu maka ọdịnala. Nwanne rapụ ndị a na-ekwu maka omenala. The problem bụ na ha aghọtaghị ihe a na-akọ and they refuse to follow. Ha ma ka esi eso ha ma ka esi edu edu. You cannot lead, you cannot follow. You cannot lead, you cannot follow. Nwana anaghị eme ọdịnala eme. Asị m ị gaghị abụ onye ọdịnala, it's impossible. Ị gaghị abụ onye ọdịnala, ị gaghị abụ onye omenala. All those things bụ ihe a na-eme eme. A na-eme omenala, na-eme na ọdịnala eme. Ị gaghị abụ onye ọdịnala, ị gaghị abụ onye omenala. Mana ị ga-abụ onye nsọ ala because nsọ ala correspond to law. Nsọ ala correspond to iwu ala. Simple. It's a correspondence. In science, is a principle of reading. Principle of reading correspond with the principle of correspondence. Simple. Because principle of correspondence is the principle of law. Is iwu ala. Because I correspond to principle of mentalism, which is Amadioha. We can show you and show you and show you everywhere. So nwanne ị gaghị ejide nwa anyị nsọ ala you cannot go. Ị gaghị ejide nwa because it's a universal principle which is anyị ji n'aka. Enweghị ihe ị ga-eji wee cover up. Ị gaghị ibute ụka anyị akụtuo gị naanị. Ibute Islam anyị akụtuo gị naanị. Ibute Jew anyị akụtuo gị naanị with Igbo philosophy. With Igbo cosmology. Nwanne we did not borrow any. Ihe since m na-ekwu okwu ebe nwere ihe m borrow. I can give you some examples. But I have never borrowed any single word. N'ihe niile gbasara nsọ ala Igbo ma omenala Igbo ma ọdịnala Igbo. Nothing. Ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Anyị nwawo ndị nsọ ala, we must live our own. In Igbo land we must live as ndị nsọ ala. Anyị ga-eme ya. We must live in our land as ndị nsọ ala. We must eat as ndị nsọ ala. Have our own system of agriculture. Eat our own food. Ka nna nna ya si wee rie ya. And live in our own. Biere onwe anyị ndụ ka anyị si wee chọọ ya. Unu na-eme unu gaa na America ma na Mexico. Unu aga na-evisit places ndị biri ndụ 2000 years ago. Unu ka na-eje Egypt aga evisit. In Igbo land, nwanne, shame on you. Shame on you. One single thing your children will use remember you. One single thing in a room mansion. One single thing your children will remember as your father. Ndị nkịtị gba ọtọ. Gwam ofu ekwuo nsọ ala. Nwanne, this is a religious movement. If you don't want, don't come. Anyị achọghị ndị ochie na ndị ama here. Anyị achọghị ndị ochie na ndị ama. We don't want them. If you believe in Amadioha, onye nsọ ala, principle of life, law and order of Igbo land, come. If you no, ịbịakwana here because ịbịa here Chukwu akpọghị ọkụ. Ọnwụ na ị chọrọ ịpụ ndụ nwanne n'ala Igbo, we must take everything in that land to develop the land. As a human being, we are human being. Anyị bụ mmadụ, anyị abụghị mmụọ. We don't beg anything. If you like, you come. If you like, you don't come. What do you ga-eme? Unless ma ọ bụ ngụnwa, you will seek for the knowledge to join. You have to seek for the knowledge to join, not us. We don't want people. Anyị anaghị achọ mmadụ. Ọ bụ ndị ọ na-agụ agụụ ịdị asọ. Let them come and be part of ndozi ala Igbo. Simple. Ndị ọzọ chebere onwe ha, they are criminals and they will be punished. Ndị ochie ha niile ala Igbo ga-achụ ha ọsọ. All of them, all the criminals in ala Igbo, that land will never let them rest. Senoma gwara gị, nonso said it. The land will vomit them, all of them, from A to Z. From A to Z, the land will vomit them and swallow them. Ha niile. The land will swallow. Ha ga-ahafụ ihe ọma na land. Ọsọkwa ya bụrụ ego ka o nwere. That money, ego ahụ o nwere will kill him. That money, onye isi ya ọ ga-abụ n'elu ya. That ego ya ahụ. O kwewere ala ahụ, that land. We are the living being of the land. We are the
ancestors of the land, we are the spirit of the land. Ndị niile aha na-eme ihe ọjọọ n'ala Igbo, give them time, they will die, their children will die, their unborn children will die. Ha niile a ga-eji ha were ọgwụ, a ga-eji ha niile ree ọgwụ, because your ancestors did everything. They die, then sacrifice, then do everything, make sure that we live. You na-etuzugharị, you sold your birthright. Na-asị m na amamihe isi na-eme eme, sold your birthright. So nna ndị a rere ma our unborn children's right. Amamihe a na-akọ akọ kọrọgbata na-akọgheri, a na-akọgheri akọrọgbada agba akọrọgbada agbada. Ndị ochi na ndị ama everywhere criminals everywhere niile, because e nwere nwanne hapụkwa na akụkọ ị ga-adịkwa ready. You must, ndị nsọ ala must be ready, ever ready, because the land we are going to develop, and ndị nkịtị must die. Ha ga-anwụ anwụ, nwere ihe ha dị ndụ eme, enwe uru ha bara. Onye that criminals ke uru gwagodi m uru criminal bara n'ụwa. Onye ochi, kedu uru criminal onye ochi bara? Ndị ajọ mmadụ bụ ajọ mmụọ. Ị ma na that thing will possess God, because ị gara ochi mgbe ị gara first ochi zụta ego. ọwụ na ịdị possess, ị gara iji ego aha je baa uru. Yes, but ị gara ọzọ ejide gị itibe mkpu si mere gị ebere. Why na ijighị nke ị zutere before je baa uru? Izu n'ochi for 5 years, izuru na first year, zuo second year, zuo third year, zuo fourth year. Nwanne ọgbakwa aka. Ndị na-azụ ahịa ọgwụ, ị ga-asị m na ịma ha na airport ma ndị polisi na-ejide mmadụ? Ị ga-asị na ịma ha? Ịzụọ first year zụta ego, ọ zụtara millions, ọ zụbakwa zụrụ na-aga oru mgbe ejide gbochie ya na nga. Nwanne ọ na ọwụ possess we ha? Why na ijighị nke ahụ ị zụtara before baa uru? Anyị anaghị ata mmadụ ụta, ihe anyị na-ata ụta omume gị ka anyị na-ata ụta, because ọwụ na ya achọghị gị ndụ, anyị agaghị agwa gị omume gị. Ọwụ na ya achọghị ka ị pụọ ndụ, we can never tell you what is not good and what is good. Anyị agaghị agwa gị what is right and what is not right. Ihe anyị na-agwa gị bụ ihe ị ga-eme. Nwanne ezuzina bịa ebe a, come here, tell us your problem. Na ala Igbo, we must leave the land for them. We must go ask it. Anyị ga-apụrụ ha na the city, go somewhere else and build a new place for them. We must live in our isolation. We must live on our own in that land, that God blessed land, that blessed land, we must live there and have peace. No more mosquito, no more malaria, no more criminals, no more vampires. We must secure a place and live as a human being. Bie ka mmadụ. Nna look at anyị na-ebi ka anụmanụ. Nwanne n'anya nụ, we are living like animals, savages in our own land. Go there na, go na nwanne. In ghetto in America, there is no free land. In the land we came from, land is free, but people live in the ghetto, smelling place in your own father's land. Sand is free, stone is free, everything is free, but you live in the ghetto. Bam bam house. Bam bam is not free, but you live in a bam bam house. Ibi n'ụlọ aja, mana ibi n'ụlọ bam bam. Ngwa gị na ihe na-eme anyị agbaghị akụ na asị na asị. Ihe na-eme anyị isi anyị n'aka, osi anyị n'aka, osi anyị n'aka. Ihe na-eme anyị isi anyị n'aka, onye atala Chukwu ụta. Nwanne, we are animals. Anyị wụ nkịta. Nkịta azụghị azụ, nkịta azụrụ azụ ka anyị mma. Ọ ka mma na anyị nsọala abịago imepe anyị anya, gwa anyị nsogbu anyị, bring the solution to it. Nsọala bụ a solution to
to the problem we have. Either you agree and come with your wholeheartedly n'ime mmụọ na eziokwu. Anyị achọkwa ndị ọchọngaloko ndị interest. Mba, keep your personal interest at your home, or you come here as na onye fere eze ka eze na-eru. Work, because ọnwụ na ime ka nsọ ala pụọ ndụ kwudo, you will be the beneficiary of it. Nsọ ala kwudo na ala Igbo, ọnwụ na if anyị change go our rules and regulations, ka m gwara ha, you must register to be a member. Ọnwụ na enweghị ike register, go and bring 10 people. If you bring 10 people, you become member for free. Ọnwụ na enweghị 10 people, you must pay registration fee. Because ịmana since anyị gbara ha ndị mmadụ nkịtị, ha na-use our advantage. Ị na-aga skuul abi, ị na-akwụ ụgwọ skuul, kwụọ ụgwọ akwụkwọ. Ọ dị ho since ndozi ọdịnala pụtara, ndị Igbo echebe n'uche. Gị na mmadụ na-ekwuzi okwu na ọ sị gị na ife anya ụkwụ na afụ m ofu na ụkwụ na ụkwụ nwere. Anyị emere ndị bara ejizi uche. Ịghọtago, mmadụ gwazie ya okwu, ije na gị na ya ka nọ, ịma ha na ọ na-echezi ka ihe ahụ gwara ya sef, ka ihe o miniri. Ọ ihe ọ na-echezi sef, nna ihe adịzi ga anyị kwuru, ka ihe o miniri, ka ihe okwu amini, ka ihe okwu amini. Ị nwere ego ịkwụrụ anyị? Ị nyere anyị ego? Ị na-akwụ anyị ụgwọ nọ nso na-achịkwasị ọnụ, ị na-akwụ ya ụgwọ ọnwa. Igwe ị na-akwụ n'ikwuo, ị na-akwụ ikwuo. Akaụntụ m dị, my own personal akaụntụ dị. Ịchọ eweta eme na public efu, ọ bụrụ na e nwere mbọsị ego ndị dozod na ịbara that place efu ya, ka Chukwu kpọkwa ndị na-ekwu nonsense ọkụ. Amadioha kill them. If ala Igbo gbuo ndị a niile, let them die. Human being without any benefit for your own society enwere ọbara. Ọnwụ na ịbụ human being, you must prove why you are human being. I have vindicated myself by what I speak. Witness. I have vindicated myself. Ekwuchitere m ndị ọnụ ndị ndozi ọdịnala niile. Ana m ekwuchite ndị ndozi ọdịnala ọnụ ha, ndị nsọ ala Igbo. We have been vindicated. Judge us according to what we said. Judge anyị. Ma ndị a na-ekwugheri na-enwere uru ha bara. Enwere uru ha bara since a pụtara ụwa. Let them prove. Ọ bụrụ na enwere uru ha bara, ha kwuo, gosi m. Show me your achievement and your curriculum as a human being. Ọ bụrụ na ewu mmadụ. Because ndozi ọdịnala mepere ụzọ for you to come. Nonsense na nwanne, this movement abụrụ rubbish. Ọ bụghị rubbish. Ndị mmadụ chere ha ga-emenwe ihe dị n'ime. If come here, you lay low. If not, get out. Come here and lay low. If not, to get out. Si ebe a pụọ. Abraham igwe egwu. Get out from here. Ọ bụrụ na ịbịa here, you must maintain these protocols, rules and regulations. Nsọ ala is a law. Nsọ ala correspond to law. Iwu. You cannot do nsọ ala, but you want to have benefit. Ndị ochibi, nwanne criminals. Criminals. You cannot follow the law, but you want to reap. You want to reap what the laws bring. Chukwumeru na ebere. Africa. Kwefuru Africa. Ndị Africa. Unu nwere luck. You have you are happy. Nwa bekee and then the China, they are very good people. Europeans and Chinese, they are very good human beings. Quote me right. Ọ bụrụ na ọgụ nwa na condition those people. Ịgba m ka ije ga Africa wegoro the whole land. Had it been nọ ndị Africa na condition na ndị ọcha na ndị China nọ, that is why you are subjugated, but you cannot rise. You don't see. Ọwụ na ifugo your ọwụ na ị na-ebe akwa, ị na-ewe iwe, if you become angry, take mirror, look your face. Ọwụ na ị na-ewe iwe, ndị Igbo, kedu ihe ndị Igbo ji akpọ ogili njọ? The same thing ndị Igbo na-akpọ ogili njọ, na-akpọkwa njọ sin. Why ndị Igbo ji akpọ ogili njọ na-akpọkwa njọ sin? Ihe ọ na-achọ ịgwa gị bụ mgbe ahụ ị na-ewe iwe n'otu a ka ị dị. That means afa gị bụ iwe. Your name is iwe. If you don't change, nwanne, your future will be so called sorry. Ihe ahụ ị na-eme ewu na ọkụkọ, ọ ihe a ga-eme gị. Ihe ahụ ị na-eme ewu na ọkụkọ ka a ga-eme gị. Quote me right. That is how life work.
You cannot just come and occupy a land with minerals without doing anything with it. You cannot occupy a land, the resources, with money. You cannot. They will take it away from you. Quote me right. Tinamo gwara gị nonso said na nonso gwara gị ị gaghị eme occupy the land sitting on millions of dollars. No, they will come and take it from your hand. You are powerless. You are powerless. You are evil man. Evil. Because of no evil, there is no how. There is no how you have this thing and hungry. You can't. Although possible, you cannot have this thing and you are hungry and you are complaining. Ihe eji arụ egbe, ihe eji arụ egbe, ihe eji arụ ihe ị na-arụ n'ụwa is in Africa nweta. The highest of highest ihe eji arụ telephone and battery, all of them in Africa is nweta. You cannot boast of anything in your life. You cannot. Nwanne, you are evil. Change your way. Change your way. Evil. Nwanne gị na-emebe ọfụma ị na-ewe gị iwe. Because ndozi ọdịnala ọ bụ nsọ ala. Because na ọ bụrụ gị nwa na-eme ya. Or because you cannot follow the law. Nwanne, if you die a telephone number. So anyị nwagwugo ndị pụtara n'ụwa with guiding rules. Anyị ejighị egbe, anyị ejighị mma. Anyị ejighị egbe, anyị ejighị mma. But to people na-atụ ụjọ to follow our law. You are afraid. Ordinary. Anyị ejibeghị egbe na mma o. Ha ndị ọkọtụ, ha ndị ka ihe a na-akpọzi ya nwanne. Ọsị ha bụ ndị amaghị m ka ha si ekwu datị na-ekwu. Ọsị ndị society ka ọsọ secret society. Amam ha na-akọ ya akọ. Echego m ihe ha na-akpọ ya. Ha na-akọ nonsense. You got to go. Just because of envy, jealousy. Nwanne, ndị a bụ evil. That's why I say we must go and take our land with maximum security. Maximum security in our land. Onye ọbụla bịara ebe a gbatue narị. Onye ọbụla ojighị invitation, bring him down. Isi na asị go to Banana Republic, ijighị invitation na Banana Republic, go there. Ọwụ na iji invitation, go to Banana Republic na Lagos, go there. Gaba mami gaba mo there. Afọ gị n'ime the environment without onye na-achọ, without address ebe ị na-eje, without invitation. That place, from that place gị afụdobe n'igwe anya. From that place gị afụdobe n'igwe anya. Go and investigate. Nwanne ya na-ekwu ga jụọ ese. Until you begin to behave like a human being, you are not one. One day, Ghana, go to our land. Go to our land and see that in India, there is something wrong. Anyị nwere everything in life. What we don't have is brain. Anyị nwere everything apart from brain. Nsọ ala or nothing. Ọwụ na igwe na nsọ ala, nwanne, delete my number from your phone. Because onwe uru m ga-abara gị and enwe uru ị ga-abara m. Ọwụ na igwe na nsọ ala, nwanne, delete my number. Enwe uru ị ga-abara m, enwe uru m ga-abara gị. Because aghụghọ mere Afrịka adịghị mma. Aghụghọ. A sị na onye aghụghọ nwụọ, onye aghụghọ elie ya. Onye aghụghọ nwụọ, onye aghụghọ elie ya. Until we begin to prove as a human being nothing. Just chaka always anyị nwa na otu anụ nwa anyị bịara, the savior of ala Igbo is nsọ ala anyị na-eme. Ọwụ na ọwụ ya anyị na 10 years, that land will be invaded and you will wipe away. Isi na asị emere na Iraq, ị gaghị asị na ọ gaghị emenwu because emere na Iraq. It happened, o mere na Iraq. Imamadu na-enwu na Iraq. Enwere onye ji akaụntụ, enwere onye ji accountable n'ihe mere na Iraq. Gwa m 3.5 million died 1967 to 1970. Enwere onye ji akaụntụ. Ị ga-asị m na enweghị ndị gburu, ịma ha ndị gburu ha. Ọ ị ga-asị m na ịma ha ndị gburu ha, ịma gị ndị gburu ha ọkwa ha dị ndụ, ha na nwụọna. So ị gaghị asị m na ọ dịghị possible. A ga-eme that place invade
and kpochapụ people may occupied and nothing will happen. Enweghị ihe ị ga-eme. Nna agwaghị nke bụ eziokwu. Ọwụ nsọ ala anụ anyị mebere now. That is it. The only protection. The only protection bụ nsọ ala. A sị na ofu aka rụta mmanụ ozu ọha ọnụ. Anyị agbarago isi dị ala. Sọsọ nsọ ala anụ nwa na ọwụ inwe isi. Anyị enwego isi. Kenebe Chukwu. Jee tụọ mma je were ego nye ndị ụka. Jos kenebe Chukwu na enwere ihe a na-akpọ nsọ ala. We have been vindicated. The Holy of Holies. The land is back to our land again. Enye chigaga ya anị anyị. Ọwụ na ọ bụghị nsọ ala anụnwa nwanne. And onye ọbụla jụrụ na nsọ ala and afụfụ na-eche gị. Onye ọbụla jụrụ nsọ ala afụfụ na-eche ya. Afụfụ na-eche gị. Si na m gwara gị. Si na nọ nso gwara because nwanne hold me accountable ihe ọbụla m kwuru ebe a. Hold me accountable. Mụ nwa na-ekwu ya. Ịjụ nsọ ala because o nwere ihe na-asa mmadụ nụrụ ihe na mmadụ anụghị ya. A sị na afọ ekwughị gburu okenye mana ekwughị anụghị gburu nwata. Ịnụ nsọ ala may avoid because onwe mgbe m bịara ebe a sị gị nye m ego. I've never asked you money anything, never one day. I never asked you food, I never asked you anything. I only said our land is dying, our language is dying. Look at the solution to it. That is only what I ask. So heaven will bear me witness and the earth will bear me witness. Simple. So onye ọbụla na-egwu ha na-egwu wayo ha bụ ndị ochi, the person will die a miserable death by your land will kill you. Your land will kill you because this guy is innocent of what you're saying. You got that? Because this guy nna nwanne, I am speaking for the dead. Ndị ahụ egbu na Biafran war because they are victim of this nonsense. People still keep dying. They are victim of this nonsense. So I speak for the dead souls. So all those people against this thing, they will be the one who will die painful and miserable death because you are trying to deprive these poor, wretched human beings their knowledge of their ancestors. You got that? You want to deprive them the knowledge. Oh, ihe chọrọ ime. You got that? Oh yeah, yes. Ha mere nka. Our video dị everywhere. The videos dị everywhere. Ọwụ na enwego mbọsị m pụtara ebe asị ndị mmadụ tụrụ m ego. Show me the video. Gosi bụ the video. A na-ekwugheri. I gave you every sense of living. We talked about agriculture. We talked about cancer. We talked about bricks. We talked about children in schools. We talked about school tours. Gwa m one single organization n'ala Igbo megoro that thing. Tell me one. One, only one. We close the group. Cancer campaign to propagate the food we eat. School tours, building bricks, lower house for 40-50%. Ndị ochi na ndị ama want to hold it back, but no, because we are more intelligent than them. They want to use our own good mind for granted. Let them go and do it na. Ha bee ya n'onwe ha. Let them do it. Ha ma ihe. Smart, you are smarter than your shadow. Jee mee ya n'onwe gị. Ị na ndị iberibe. Go and do it. Ọ dị easy. Nwanne, ịbụghị onye nsọ ala, we can never do anything with you. You must be onye nsọ ala. We have knowledge. We have knowledge. We have knowledge, yes. We will build Igbo land, yes. Igbo land bụ ebe ndị nsọ ala ga-ebi. Ọ bụghị ebe ndị ara bi. Nwanne, ndị ara enwekwa ya ebe ndị nsọ ala ga-ebi. What we call Igbo land is ala nsọ. Ebe ndị nsọ ala bi. Ọ ya bụ Igbo land a na-ekwu we build. Ọkwa ha ebe ndị nsọ ala ịbata ọrụ paradise. Ị na-abata ị ga-afụ ebe edere ala nsọ, the holy land. Ịbatagodi here ahụ ajụ ogo. Ifugodi the place nwanne. Odoga anya na something is happening in this environment.
odoge anya na something is ọsọkwa ya bụ na 100 houses n'ime ebe ahụ 200 1000 I don't care but at least we feel at home. Anyị na-agagharị n'ime kọmpandụ anyị na n'ime ala nsọ anyị dị free n'ime ala nsọ nwanne makwa ihe ọ bụ to be free in your own land makwa ihe ọ bụ makwa ihe ọ bụ ike ọ gbara ike efube ihe ọma bifo nchere nwanne ihe ọma adịghị n'Africa. We need to see we must create heaven. We must create the heaven from scratch. Create the heaven, then God will come and live there. Amadioha will come and live there. We must create heaven, must. Ọ ga-adịrị na mma ụmụ ibe ka m jee mee ihe ọzọ.